Instead of competing with lies and fraudulent stories, ashray, rumors, na Nigeria ajoka, na nga nke emeka, iwepụta time with the word of God. Wepụta time gbawa mbọ. Rev Father Ejike Mbaka adọgo ndị Nigerian Christians aka na ntị. O wee na-akọwa na ka ị na-eje ụka ka ị na-ekpe ekpele, nga ejikwa na ekpele wee mele aka ọlụ n'otu ọnọdụ si na Nigeria nke ikpeazụ a. Gị gbakwa mbọ fụ inwekwara aka ọlụ, gbakwa mbọ fụ na inwere ihe na-alụ. Anọkwara n'ụtụtụ na-efe ife n'abalị, ọ bụrụ na ọsọnsọ ekpele ka ị na-ekpe ekpele a, ịkwa chọọ na o nwere aka ọlụ ị na-alụ. Ịkwa chọọ na o nwere ọlụ ị na-alụ na-enye gị ego ị ga-eji wee na-eli nri. Nga ejikwa na ekpele wee mele aka ọlụ maka na Nigerian gọọmenti adịrọkwa afta. Facha ọkwa ma ili nri ma ili ho. Ị na ọkwa na-eche ka gọọmenti lụọ dị mma na agụụ ga-emekwa gị taatị. Sọkwa nga ekpele bụ Mbaka. Mana ihe okwu bụ nga ejikwa na ekpele wee mele aka ọlụ. Gị na-ekpe ekpele a dịchọ na onwere ebe ị na-apụ eje aja akụkọ ọzọ. Dịchọ na onwere ife na-alụ na-enye gị ego iji eli nri. Anọkwa na snow ị na-eche mana from heaven. Anọkwa na si na-eche gọọmenti, otherwise agụụ mechaa gị ihe. Agụụ mechaa gị ife. Ọ bụrụ mmadụ ga-akọlụ gị ya. Kọrapịrị ka mmụọ na-ekwu, watch ya video ka ịnụ ya from ọnụ Mbaka na onwe ya. Daalụkwa. Instead of competing with lies and fraudulent stories, ashray, rumors, na Nigeria ajoka, na nga nke emeka, iwepụta time with the word of God. Wepụta time gbawa mbọ. Not just sleeping in the church. If the government cannot give you a job, give yourself jobs. Find something doing. In this Lenten time, you must find something doing. By now, we must have known that all of us must do something. If you depend on the government, you will die of hunger. I've told you many years ago, when you thought that hunger has come, I told you, hunger has not started. I continue to tell you this. If any man of God is prophesying to you that any moment from next month, if the person doesn't know the season, he cannot interpret the time. Once upon a time, Joseph was interpreting a dream to the king that he saw fat cows. King, is it not what you saw? I said, yes. And there were skinny ones. I said, yes. I said, now, there was a time now, the skinny ones swallowed the big ones. That is the time in Nigeria. We no elephants. Even the president will be confused. That time is coming. Everybody has to help. I am not asking you to sleep in the church or to go in the church and continue to sleep until 40 days. No. Even if you can eat well to go to the farm, eat well in the morning, eat well in the afternoon, eat well in the night when you come from, but fasting from sin is the highest fasting. Harmful pleasure. That is the major fasting. Abstinences. I could have watched this, but for the sake of so and so, I will not. That is fasting. In Angubu, 2 bottles of beer. Maka ihe Lent abairenia. It was the one in 3 days. Then on the Angubu malt, sin a hatch and a hatch beer. Imakwa na sugar junior. Okana gemma ni wara mmiri. Aqua therapy. Aqua therapy. You drink once you wake up in the morning to flush the internal organs. The journey of the mmiri may fasting. Mmiri abroni. Mmiri no for cleansing. It's such as they for the total out of such as the sayiregi. Oge lent abro oge jana ha tatu. Sacha ngwongwo na ngwongwo niile. Idiocha. Jesus, when you fast, don't allow your neighbor to know you are fasting. Opere ine fasting, ị gafere ọ dịka ebe a na-ele ogiri.
sacha eze, sacha ire gị, iri chere niile kpụcha eze gị, ma nke abalị before ị larụ ụra ị sacha ya. Sleep with clean teeth. Ahụ Chineke nyere gị emene mbam ka dị ndụ. Ị gaghị abụ Nwachukwu dị ndụ na-amụ ka eshi ka ozu. Ịkpọ ya na ị na-eme fasting. Ndị mmadụ na-asịsị ebido bụwara ha bụ ọ bụrụ na ụwa ajụ m enyi ha agaghị ajụ ma emesịa. Ọ bụrụ onye jụrụ gị n'ọgide dit ka a na-ekwu. Ọ bụrụ na ụwa ajụ na chi ma agaghị ajụ ma emesịa. Ka eme dịgodi makịta mgbe emesizere. Ịdị ọcha dị mma. Jizọs zite ude onye gị na ya flama myself n'onwe ihe na-eme iche ọchị. Sister, praise the Lord. Ọ bụrụ ije ka ime ụwa niile na ije ebido ya. Anyị nọkwa na fasting taa. Jesu si no. Nkwuchikwa nke a kịta ị ga ndị gasịkwa na mkpọrọ ha afa. Na ọ na-ekwuzi n'okwu Chukwu onye mụdoro ya. Ala na ayị people. Okwu Chineke tọgbọrọ onwe ya ekwuche mmadụ asị na-akpọ ya afa. Ịbụ onye ọkwa asọgide anya kịta kpasute ndị n'igwe ebo mmadụ nke ọma mbụ. Ị na-eme fasting ga-akụzi ya ka ogene. It is categorical, it is biblical, it is specified, it is a mystical exercise, it is a sacred encounter with the divine.